Ǹdeèwonù Ìgbò ndị ọma, ekene m unu. Anyị ga-ekwu maka nni dị iche iche ndị Igbo na-eli, ma nke fa na-esi esi. Ịma na nni bụkwa ejirimara ndị. Nni bụ gịnị? Ejirimara ndị. Ya bụ, ndị be anyị, unu bịa, unu kwuo nni atọ unu maara nke ndị Igbo, nni atọ unu maara nke ndị Igbo, ma ọ bụ nke kacha masị gị, nke na-amasị gị nke ukwuu, nni atọ ndị Igbo. Idenye, ị nwekwa ike kọwaa ka esi esie ma ọ bụrụ na ị ma esie. Ọ bụrụ na ị ma esie, ị ga-akọwa ka esi esie. Ọ bụrụ na ị mara esi, ị nwekwa ike ide sọsọ nni ndị Igbo, sọsọ atọ. Nni ndị Igbo dị ọtụtụ, ọ dị ọtụtụ, mana sọ atọ ka anyị chọ, sọ atọ ka anyị chọọ kịta. Biko, onye pụta ya dee nni ndị Igbo ọ maara. Ọ bụ maka ya ka anyị ji wee pụta n'uhuruchi a. Biko nụ, ndị be anyị, ọtụtụ nri dịka ji gbọọ, ma ihu, ma ọna, ma abacha, ma akịdị, ma ịghalighali, ma ede, ma mbụgụ. Sọ atọ ka anyị chọ. Ọ bụ sọ atọ ka anyị na-ekwupụta nri ndị Igbo. Ndị chezola echezo, ka fa cheta, ọ na-adị mkpa. Nri bụkwa ejirimara ndị. Nri bụ gịnị? Ejirimara ndị. Ndewonu, ka emesịa.